ọ bụrụ na iso na group I connect myself to your blessing, ma ọ bụ I connect to that same anointing. Ihe na-agwa Chukwu na ihe na-agwa chi gị na ihe site gị n'ụwa ka ị bịa lụọ na onyinye iji wee bịa ụwa na ọ dịrọ gị mma. And mgbe ọbụla ịfightịrị for ihe iji wee bịa ụwa, ịmata ihe iji wee bịa ụwa, ihe ahụ ị nwere efunahịa gị, maka na onye amara ife o nwere, onye abalụ ihe o nwere, ọ ga-efu. Achọrọ m ka ị mata na mgbe ọbụla ị ghọtara na onye ọbụla nwere onyinye o ji wee bịa ụwa, isi gị ga-ebido kpakawa ọnụ. Mgbe ibido chebe echiche na o nwere onyinye iji wee bịa ụwa, chi gị, ọla mmụọ si gị wee bịa ụwa, Chukwu ga-enyere gị aka. Echiche ahụ, ihe ndị a niile ị ga-eme n'ụwa ebido batawa gị isi. Ọtụtụ n'ime unu echere echiche kedu ihe a na-adị ha mma omume, ihe a na-emekarị mgbe ha dị n'ụmụazị, maka na mgbe ị dị n'ụmụazị ka ihe ị ga-abụ n'ọdịnihu ga-ebido gosipụtara n'arụ gị ma na omume gị. Ọtụtụ ndị nne na nna adịghị adụzi kia kedu ife nwa m na-ara ikebe ị na-eme, kedu ihe ọ na-ara ikebe ị na-arụ. Onye mere na ọtụtụ aga n'ụlọ akwụkwọ, gaa skuul, gụchaa ife niile ha na-agụ, tiwa straight ka akwachakwa my grandma, pụta na-arụ DJ. Achọrọ m mgbe ị matara na o nwere onyinye iji wee bịa ụwa, na onye ọbụla nwere onyinye o ji wee bịa ụwa, ị ga-afụ ka ndụ gị ga-ebido gbanwee. Mmụọ nsọ gị wee bịa ụwa ga-enyere gị aka ịchọpụta ihe ahụ. Ọ dị adịghịzi mbido, mana ibido ị ga-abụ mmadụ. Ọ bụ nye mere ọtụtụ n'ime anyị ji wee na-ata afọ, maka na ha amala onyinye ha ji wee bịa ụwa. Ị na-eche mgbe ije na nke dibịa, ma mgbe ije ruo ebe a ga-agba gị, ebe a ga-eri gị ọrụ iwee ghọta ebe ị na-eje. Ị ga-achọpụta nwunye n'onwe gị. Ọ bụ ya ma ihe njupụta wee na-akụziri unu ka unu mụta ife nchọ ka ịmụta taa na onye ọbụla nwere onyinye o ji wee bịa ụwa. Ị ga-eji nwa aka chebe echiche, chọpụta ihe ahụ ị na-ara ka ị na-eme, bido ya. Ọ dị adị izi, mana ọ bụrụ na ibidosi ya, ibido oge na-adịghị anya, chi gị na ọla mmụọ niile na Chukwu okike enyere gị aka, ife ahụ apụta ife. Daalụ, ibido ribe.